Amechi Ugwuele bụ nwafọ Igbo ịkwalite omenala na asụsụ Igbo na anụ ọkụ n'obi n'ụzọ pụrụ iche. Ọ bụkwa ode akwụkwọ ihe ọ na-eme karịrị ihe ọbụla gbasara ndị Igbo ka ndị Igbo ga-esi wee dị n'udo wee kwalitekwa asụsụ na omenala ha na anụ ya ọkụ nke ukwuu. Ya mere anyị ji zo na-eje wee jekwuru ya wee gbaa ya ajụjụ n'ihe gbasara ka ndị Igbo si ekpere chi na omenala ndị Igbo. O kwuru ihe dị iche iche. O kwuru dịka ndị Igbo si ebi na ka ndị Igbo si efe Chineke ha na ihe mere ofufe Chineke na omenala ndị Igbo ji bụrụ nke ka mma. Ngwa na-egbughị oge lekwanụ Amechi Ugwuele, ode akwụkwọ, onye mgbasa ozi na onye gbasara ịkọwa ihe na-eme n'obodo doro anya nke ukwuu. Ọ bụ onye na-akwalite omenala na asụsụ ndị Igbo. Lekwanụ ka anyị na ya je kparịa ụbụbọ oge anyị jere jụọ ya ajụjụ one na ole gbasara ka ndị Igbo si efe Chineke ha na ka si ekpere chi ya. Lekwanụ ka o si mee. Ọ dị mma, ụmụ Igbo ebe ọ bụla ụlọ wee na-ekiri anyị ugbu a, ọ bụ Kpakpando ka ị na-ekiri. Onye na-ekirikwa ugbu a bụ nwafọ Igbo fụrụ omenala Igbo n'anya nke ukwuu. Afọ ya bụ Amechi Ugwuele. Ihe ọbụla gbasara ndị Igbo na-anaghị ọkụ n'obi. Nwanna anyị ekele gị. Daalụ. Igbo bụ mma mmanụ. Ọ dị mma, nke anyị ji chọọ ejụta gị ugbu a dịka onye fụrụ omenala Igbo n'anya bụ dịka o si ada n'ala Igbo ugbu a. N'oge mbụ, oge ndị be anyị na-ejisiri omenala anyị ike na-efe Chineke otu anyị si efe ya, ndị Igbo na-adị ogologo ndụ, ndị be anyị na-adị ogologo ndụ. Mana ugbu a ewezi ka o si ada, ụfọdụ hapụziri ka anyị si na-emezi omenala ndị bịara abịa. Kọwakanala anyị na mgbe gboo, oge anyị na-emesi omenala anyị ike na ka ọ dị taa, kedu nke ka mma? Ịma na efe a mụnwa abụrụ m onye okenye nke ukwuu, mana mgbe m na-etopụta a na-eme anya afọ ka be anyị si wee dị, na-eche anya fụ ebe ha si wee na-abịa. Nrute mgbe anwa anyị ka na-emechi ihe omenala na be anyị, anyị ka na-eti mmọnwụ, anyị ka na-eme ihe omenala dịka ikpere Chukwu na ime asị nekwa etu nkwenye na okwukwe si wee dị, na ife niile ọ na-egbochi na ife niile bụ uru ọ na-ewetara anyị. Nne anya kịta efu na mgbe anwa ka mma, na mgbe anwa ka mma na ụdị omenala. Ọ bụrụ dịka isi na kịta adịrọ mma dịka na ka esi ebi ndụ na ihe na-enyere ndụ aka, mana etu esi welu ndụ na etu esi welu mmekọ na ihe dị iche iche, oge mgbe anwa ka kịta mma. Ile anya ndị be anyị mgbe anwa na-anwụ iyi, ndị be anyị mgbe anwa ma ihe bụ na dịka na nchekwa obodo na alụsị dị etu a na mmụọ dị etu a na ịpụta ewere ya duo gị n'iyi, ịma na o nwere ihe ga-eme ka ukwu fie gị na ihe eduru gị ya. Ma oge ugbu a ndị kịta ahazicha atụcha nhọpụta, ndị ahọpụtara ahọchara n'ọkwa, ndị ga-eje abịasị ka eduo ha n'iyi, ama eji ihe omenala anyị wee du n'iyi. Ọ bụrụ Amadioha, ọ bụrụkwa ana, ọ bụrụkwa Chukwu Okike abịa, ma ọ bụrụkwa dịka alụsị nke a ma nke ọzọ, mana abịa eburu akwụkwọ ndị ụka ọgbara ọhụụ bịara abịa bunye ha n'aka. Onye a mechaa, mgbe ọ banyere n'ọkwa, o mewe ihe sọrọ ya, ihe niile ọ nwụrụ nwụọ isi na ya eme ọ na-eme ya, o nwekwere ya ga-eme ya, maka na ha ma na okwukwe ha dịrị ebe ahụ, ha ma na ihe a enwero ihe ọ bụrụ ndị be anyị. Mana mgbe anwa eweregodo ọmụ gechie ihe, eweregodo ọmụ ifu ọmụ ji atụwa gị ejiri akpa oke mgbe anwa mgbe na-ama anwa jee si na onye nwa na ọ bụrụ ya nwa asị gị pụta nwụọ iyi, ije nwụọ iyi, ịnwụọ iyi anwa
ị ga-anwụ. Mgbe anwa mmadụ ama anwa eruo ebe dị nsọ na ebe dị asọ a na-ekwu eziokwu ije tụọ ụgha ebe anwa buru amụma ụgha tụgide mmadụ ibe gị ime ihe nata nwụọ. Mana kịta mmadụ ga-abịa were ego nye mmadụ ya ji gbagide mmadụ amụma ụgha o jee si na onye a mere ya mana o nwere ihe o mere ekwetekwanụ. Mgbe anwa ime ya ime anọgide izuo ihe mmadụ eweru ihe dị onwe ihe a ga-asị na anọ na arụsị a weta wee dosere ebe a ịbịa ebe anwa ife ya ịkwanyere ya na-emetụ ya aka. Mana kịta onwezi ụdị ha dị abịakwa n'asụsụ anyị anago ụmụaka anyị a na-azụ ha eruo n'ụlọ akwụkwọ asị na onye sụọ Igbo etinye ya ihe ma ama ya ha na ụlọ akwụkwọ anara ya ego asị na ka o si adị isugodi Igbo anachighị ọchị ịmara asụ oyibo anachighị ọchị. Na-ajụ ndị oyibo ị na-amụta nke ha ị na-etinye isi ka ị na-asụ nke ha ka ị mara ya ọfụma asụ Igbo nke a ga aha anyị na-aza onye bịa onye na-azaba Okeke ọzaba John, onye na-azaba Okafọ ọzaba Peter, onye na-azaba Okoye ọzaba Ernest na nka ma ọ bụ Stone. Kedu ihe ha niile pụtara? Onwere onye ime akọwanwụ. Abịa na ọzọ bụ n'ihe gbasara okwukwe etu anyị si efe Chukwu eme ka anyị ka ọ dị anyị ugbu a ka na onwerezi ihe anyị bụ n'ihe gbasara ife Chukwu na onye ọbụla na-ekperu Chineke Chukwu Okike Abịama na ụdị nna nna anyị ha etu asị wee kpe na ọ ga-adị ka a ga-asị na ị mara ihe ị na-eme, ọ ga-adị ka a ga-asị na ị na-eme njọ, ọ ga-adị ka a ga-asị na ị ga-anọkụ mmụọ, ọ ga-adị ka a ga-asị na Chineke na ịbụ onye alụ na gị na Chineke na okwu na-esesoro gị na ya. Wee na-ajụ mgbe Chukwu kere ụwa ọkwa o kere ebe niile, ọkwa mgbe o kechara ụwa kee mmụọ ya na ebe niile nke ezi mgbe mmụọ Chineke ji wee hapụba anyị jebe ndị ọcha nọrọ, ndị ọcha ji wee weruzikwa etu esi ekpere Chukwu wee bịa ka ha nye anyị gosi anyị ma gosi anyị. Ha chọọ igosi Chukwu ha na-eji onye ọcha gosi, mana ha chọọ igosi ekwensu a na-ekwukwana nke ahụ abịa sị ejiri onye ojii isi ojii na Chukwu dị ọcha nwe ogologo isi nwe ogologo ntutu arụ ya adị ọcha, mana ha chọọ ikwu maka ekwensu ese onye dị oji kwụọ ya mpi kwụọ ya ọdụ asị gị na onye a bụ ajọ mmadụ, ihe niile adịrọ mma asị na blak ya nji ndị ojii. Mana ndị ọcha bụ nke ha abịa ha emegide na-akọ ka anyị fụ onwe anyị ka ndị jọrọ njọ na onye dị ọcha bụ onye mara mma. Ndị be anyị abịa na-eji egote ude ha na-ete wee na-akpụcha anụ arụ ha ka ọ wee chọọ ọcha na-egbu onwe ha ma o mechara n'ahịa onye ahụ. Nke a ga abịa ndị be anyị ụfọdụ ụmụ nwaanyị abịa ha eje na-agbacha isi ha were ọkụ na-achị ya na-eme isi ha ka ọ gbatịa ka ọ dị ogologo ka nke ndị ọcha. Wee sị o nwere ihe dị njọ na otu Chukwu si wee ka anyị? O nwere ihe dị njọ n'etu anyị si wee na-acha? O nwere ihe dị njọ na ka isi anyị si wee dị? O nwere ihe dị njọ n'ime anyị? O nwere ihe dị njọ ndị arụ anyị? Onwero. Chineke Abịama onye kere ụwa onye kachasị mmarụ si n'etu a ka ọ ga-esi wee ka anyị. Ma abịakwa anyị na-achakwa n'etu anyị si acha maka ebe anyị bi anwụ dị ebe anwa karịa ebe anyị bi. Chineke nyere anyị ebe a ọ dị mma, mmiri na-ezo n'oge ya, anwụ na-acha ka o si acha. Bụkwana ije ebe ndị ọcha mgbọsị anwụ pụtara ekenewe Chukwu, anwụ nkịtị pụta ekenewe Chukwu, oyi a na-atụ mmadụ a na-anwụ maka oyi. Oyi ga-atụgide aja igwe adawa, aja esi n'eluigwe na-ada ka a na-akpọ snow. Mmadụ a na-amakwu maka oyi na-ehicha onwe ya ebe anyị nọ. Ihe etu Chukwu si wee ka anyị ọ dị mma, ebe anyị nọ dị mma, omenala anyị dị mma. Nnọkọta mfụ ndị mmadụ eje egbuo osisi eje kpọọ ndị ụka ọgbara ọfụ
febe gbuo osisi si na ha na-achụ ekwensu na-asị kedu ekwensu ha na-achụ ha nwa na onwe ha na-achụ dị ekwensu nwa bụ ekwensu maka na ha nwa ka ekwensu ka nụrụ n'arụ maka na ụka ha sị ha n'ime na-agbanyeghị ihe obodo ime na ọ bụrụgodu mmadụ ka igbo na-eyo na a ga-agbaghara onye gburu mmadụ ka agbaghara ya ogbuo echi agbaghara ya ogbuo nwanne echi agbaghara ya onye ọbụla mewetu ọnwụ ọ ka ga-enwe ndị ga-afọ mana be anyị igbu ọchụ nwụrọ ataghị afọ iwu ọchụ bụ iwu ọchụ a ga-ata gị afụfịa iwu omenala sị na onye gburu ọchụ ga-eme gị na be anyị ije duo nwunye mmadụ ejide gị ata gị afụfụ ya na ya so ime nsọ ala amarụgodi na ime ịgbarugo na gbaruo obi mmadụ gbaruo obi Chineke gbaruo ihe niile akpọrọ nsọ a na-akwanyere ya na be anyị maka na omenala marụ iwu niile ọ mara wee magide ihe ndị a nke a gosiri na n'oge gboo na tupu ndị ọcha abịa weta ekpere nke ha na Chineke ego ndị Igbo amamihe ha ji dozie ebe ha wee wepụta ihe niile bụ ihe ọjọọ si na onye ọbụla mere ihe ọjọọ dịka nke a ikwuru mmadụ idina nwunye mmadụ izu ori na ihe ndị ọzọ were afọ a ga-ata ha ile anya ifu na akwụkwọ nsọ ha anyị wetakwara na ha kwukwara ụdị ihe dị otu a mana ya emebego ndị Igbo emebego ya tupu ha wee na-abịa mana ugbu a ha wetaziri nke ha sizie na nke ha ka mma onye ọbụla chọrọ ịbata na nke ha ga-agbawa afa nna ya mana ụfọdụ na-afụta ya dịka ohu abịakwa na obodo anyị nwanne na nwanne a na-afụtazi onwe ha dịka ohu mana ndị si na ha na-ekpere Chineke bụziara onwe ha na-efe n'aka ndị ọcha zaba afa ndị ọcha zaba ofu onwe ha ekezie onwe ha dịka ohu mana ha na-ekpe ekpere ifunugo ebe onye Igbo na-aga ọfọ ọkpọ onwe ya na abụmoru maọbụ oru eze Chitoke abịa mana ndị a na-ekpe ekpere ha na-akpọku Chukwu ha si na ha bụ oru Chukwu ha onwere mgbe Chukwu ji weke mmadụ ka ọ bụrụ oru ma ndị mere si na ibe ha bụ oru arụrụ ana ka ọ bụ ma kịta ndị Igbo na-asịzi na ha chọrọ ka ekpucha ha kpuchapụ ya ihe dịka osu ịghọtago so mgbe na-asị ka ọ dị na ị ga-abịa mmadụ asị gị ga-azazi n'afa gị mmadụ asị gị na okwukwe inwe na Chukwu oke abịa ma na ọ dịrọ mma saa gị isi gbanwee echiche gị ịgbanwe afa ịgbanwe echiche ịgbanwe ọnọdụ bugharịa ihe niile iji bụrụ mmadụ ịzawazi aha na tupu Chineke aza gị na ị ga-agbawa afa tupu amụgharị onye ahụ ọzọ abịa sị gị na a ga-amụgharị kedu ihe bụ mmụgharị ụfọdụ na-agbawe afọ gbanwee ma afa nna ha ma afọ obodo ha ya bụ ihe onye ya na-ekwu nọ iberibe ka ọ bụ maka na ọ bụrụ na ọ bụrụ iberibe amaghị m ihe ga-eme afa nna m bụrụ m mbịa gbanwee ya zaba ọzọ amaghị m ife ga-eme etu anyị si ebi mbịa hapụ ya si n'ọzọ etu ndị bịara abịa ihe a wetara ka m mma maka na ihe ndị a mere o ji wee gara ha gaa ọfụma bụ na ha bịa mee ndị be anyị werichaa ha mee ha ọ dị ha ka na o nwere ihe onwe ha kwụsị mmadụ gwọọ gị n'ala gwọọ gị na ntụ si gị na enu gị inu onwe gị anya nwere ihe fụtara echiche gị maka onwe gị ejụrụzi gị ahụ ọ sị gị na ihe ị ga-emezi bụ gị kweta na ịbụ onye ọzọ ka amụnwee gị ka a nyefere gị n'aka Chukwu ha ka e wee bụrụ mmadụ wee na-ajụ kedu ihe sere anyị na Chukwu okwu mgbe o kechara anyị ọ gwara anyị maka Chukwu nke akpọ gbara ọfụ ha ji wee bịa onwe anyị mere onwe ihe nna nna anyị ha mere ọ bụrụ onye nwa nyere anyị etu anyị ga-esi wee bi o nwere ihe ọzọ anyị kwesịrị ime anyị merọ ndị mmadụ nakọta bịa bụrụ akụkọ bịa ige wee ntị echere na ndị be anyị si na dibịa kpọcharụ gị afa ije were uche gbara onwe gị mara ife ị ga-eme nke a bụ akọ ihe ọbụla akọ iwere nke a bụ ekwo ihe ọbụla iwere iwekwanye ya na-eme ihe ụfọdụ na-ekwuzi ugbu a na-eme ọ bụrụ na ihe ọbụla ha na-eme na ọ bụrụ na onye ọcha bebeghị aka ụfọdụ adịghị ekweta na ihe a dị mma mana ị na-anya na gboo
tupu ndị a niile a na-abịa ewe ka Chineke si ke ndị Igbo ihe ha dibịa nke ha ihe ha mgbọrọgwụ nke ha ejikwana ha na-enedo nwa ya mana oge a dịka anyị si nụ ha na-adị ndụ ogologo ndụ mana ugbu a ha sobeziri ụzọ ọzọ dị ndụ a ha adịzi ya kedu ihe ị ga-ekwu gbasara nke ha ịma ihe ọbụla ọ na-adịghị ka o nwere uru nwere ọghọm anyị emewego ka ndị ọcha anyị a na-ebi ndụ ha na-eri nne ha ụdị arụ anyị ahụ mabụrụ ibiri yaba anyị akwụsị iji mgbọrọgwụ wee gwuo onwe anyị a na-erizi emepụtara emepụta anyị esirozi ọnatarachi adụrụzi anyị ka ihe mana n'izizi anyị na-abịa ihe anyị na-eri n'ọnwụ anyị kọrọ ya n'ugbo anyị na-akọ ugbo ọkwa ihe anyị ji wee na-eme mkpu ka nri wee gbaa wee mee ọfụma bụ akwụkwọ ndụ awụnyere n'ala ole ole mana kịta abịa sị gị weta mkpu ndị oyibo anyị tinyecha ya na ya irite arụ ịbịa a na-erizi nri ndị ọcha nwere ebe o si ebe ama onye ọbụla efughara n'ahịa ọ yọrọ nke ọ n'ahịa nke ọzọ anaghị ya ntị anaghị emo mana mgbe anwa anyị na-eri ezigbo nri anyị na-erikwa ndị etu ekwesịrị iri nri na-arụkwa n'ọrụ etu ekwesịrị ịrụ ọrụ kịta onwezi ihe mmadụ na-eme dịka ekwesịrị ime ya na mbụ so o jide ndụ anyị gasa jide ihe niile maka ezinụlọ anyị tisa ụmụaka akwanyezi ugwu nye ndị okenye abịa kịta n'ihe gbasara ndọrọ ndọrọ ụmụaka pụta ha je n'igbo eji ekwu okwu ha were ekwentị kpọọ ha na-akpali ndị ha na-akpọ iyi na-ekwu etu ọbụla mgbe gboo ị na-anụ ụdị ha ahụ ọ bụrụ ndị okenye kwuo okwu egewe ha ntị ma kịta ndị okenye ụfọdụ maka na ndị ụzọ ndị oyibo dịzi ha mma ha na-emezi ihe mee ka ha gosi na ha ka nwere obi okenye ha na-emezi ka ha mee ka egosi na ha ka nwere echiche dịka okenye ha na-emezi ihe ka ha mee ka ndị be anyị marụ na ndị be anyị si na okenye adịghị eri oke mana okenye eriweghị n'oke ụmụaka achụwanye ya ka oke ụdị ha bụ ihe na-emezi kịta na-emebiri anyị obodo ọ dị ma ka anyị na-aga ọ dị ka ihe a niile bịa jide anyị n'ebe Chineke si kee ụwa n'iji maatụ a na-anụ nwaanyị na gboo mmadụ chọọ ịnụ nwaanyị ọ na-eje n'ezinụlọ jee mee ihe kwesịrị ime mana ugbu a ọ bụrụ na mmadụ chọọ ịnụ nwaanyị n'ala Igbo na o jibe kpọta onye ụkọchukwu onye ọzọ ka ọ bịa gbaa ya akwụkwọ ọ gaghị ekwe na ya anụọ na nwaanyị ebe a sị na ọ bụ site n'ezinụlọ na-abụ ga-ejekọta ọnụ wee gọzie nne na nna gọzie ụmụaka amụaka ha a na-ekwesị ka nne na nna gọzie n'ọzọ onye ọzọ si mgbe ọzọ akpọ ya onye ụkọchukwu maọbụ dịka a sị akpọ pastọ na onye isi anụ ụlọ ụka na-agbazi ndị mmadụ akwụkwọ mana kemgbe ebebere ihe a kemgbe ndị be anyị na-agba akwụkwọ site na nne na nna na ụmụnna na-eme ya site n'ezinụlọ alụkwaghị m ha da adịkebe n'ala Igbo mana ugbu a ndị ụka na-agbazi akwụkwọ ịga ebe niile alụkwaghị m ejupụta ịma na mgbe anwa na ịnụ nwaanyị ọ bụrụ ihe fụ nwaanyị taa nụọ nwaanyị taa gị na nwaanyị biri taa mgbe anwa ịfụ nwaanyị o nwere usoro toro ogologo mgbe a na-eme a na-ajụ ase na-eme usoro dị ya a na-etinye ya n'ekpere na-akpọku ndị nna nna anyị ha nekwa ihe na-eme onye ọbụla na-ekwu okwu gbasara ya onye ọbụla na-eme ihe gbasara ya na-eme maka na o so wee biri o so wee dị na ya o so wee nwụọ n'okwu na ya okpe ekpere ajụtagoro ka ezinụlọ asị eme na ajụjụ mana nke kịta si na-abịa jidere onye ọbụla sọrọ gị ijee n'aka onye amara onye unu ọ sị na ya anaghị ikike wee na-eme okpecha ekpere unu agawa ịmakwa na etu esi wee bịa bụkwa na etu ọ ga-esi wee na mana mgbe anwa maka na ndị aka ha dị na alụmdi na nwunye a bụ ezinụlọ na-abụ bụ ndị Chineke nyere ụmụaka ga-ekwugide okwu dị na ya jegide ije dị na ya omume nsogbu ndị a pụta tinye ọnụ ndị a eti aka n'obi si nwa ha ahịa ama eme ma nwoke ma nwaanyị ga-asị na be anyị
na ndị be anyị ada agba alụkwaghị nwoke ga-asị nwoke kedu ebe ị nọ mụta ụdị omume a na ndị be anyị ada eti nwaanyị kwụsị ya onye papi anya onye nwanne papi anya onye nwanne mami anya ọ marụ na agbụrụ ha na ihe adịrọ nke a nwoke dịkwa etu aka ọ dịkwa nwaanyị si na na-akwanyere dị ugwu na be anyị na nwaanyị ada agba n'iro na ịgba n'iro nekwa na iwu ga-eji gị nekwa na ị ga-anwụ mana kịta eburu ya niile kwafuo asị ka ịkwa n'ihe dị na ya na onye ọbụla mere ihe ọchọrọ ya so onye nwa mme kịta mgbe anwa enwere etu esi wee hazie ihe ndị mmadụ anọrọ na nhazi a wee na-ebite udo wee na-ebite agamnihu wee na-ebite ịfụnanya mana kịta onye ọbụla mgbe etu o si wee masị ya ọkwa ego ka ha na-achụ onye a na-were ego jee nụta ọzọ mana mgbe anwa ọ bụrụ ego ọ dị mma dịka anyị sapechi ugbu a ndị niile na-ekiri anyị na mba ụwa niile fụtagoro omenala ndị Igbo ma ọ bụ were omenala ndị ọzọ gbanwee afa ha na-aza afa ndị ọzọ jiri afa ndị ọzọ wee kee onwe ha gbabanye n'oru kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo nọ na mba ụwa dum ugbu a gbasara omenala anyị na uru omenala anyị bara maka na ụfọdụ si na ya bụrụzi na ya nọrọzi n'elu nke anyị na-anọ n'ala na-ewerezi nke si ma ihe niile gbasara ala Igbo gbasara afọ Igbo ijegoro n'obodo ndị ọzọ dị iche iche ha na-aba obodo ha afa ha mana ala Igbo ugbu a ilekwezi anya ịfụzikwa na obodo ha magasị ama na ha tinyebego ya afa bekee a na-akpọzi afa kwesịrị God's own state kama a ga-akpọ ya obodo Chineke na ihe ndị ọzọ ha na-agbawasị ụmụ ihe ha na nchịkọta okwu kedu ndụmọdụ gị gbasara uru omenala anyị bara na ka anyị ga-esi wee bidozie ugbu a wee na-akwalite kwesịrị na nke anyị ike na mbụ anyị ga-ebido mmata na omenala anyị abụrụ ajọ ife nke ịbụọ anyị ga-eweru asụsụ anyị mere ife kpọrọ ya ife were ya na-emekọ were ya na-ekwukọ nke ịbụọ nke ịtọ anyị ga-ama na Igbo bụ Igbo ana Igbo niile bụ otu na anyị kwesịrị ịhazi onwe anyị n'ime udo ka anyị na-ebi n'udo n'ịfụnanya na nsọpụrụ na ịgbatakwa gbapụrụ nwanne gị anyị kwesịrị ịmara na ebe ọbụla anyị bi na onwekwa ebe dịka ụlọ na anyị pụọ ihe ọbụla anyị kpara na kwuru ụlọ amara ebe esi gbaa anyị na ihe anyị na-ekwu na nke ọbụla ị na-eme ị na-echeta ụlọ cheta ndị hapụrụ n'ụlọ cheta omenala bụ ụlọ ịnọkọta ị na-ajụ ase ịnọkọta ịjụọ ihe na-eme nwaanyị ị na-edonyere ndị obodo ukwu na mmepe obodo na-eme ihe ga-eme ka obodo na-aga n'iru akpọọ gị ịza asị gị mee one ị ga-emenwu ime ịbịakwa ị na-ekwu maka bụ unu ị na-ekwu maka bụ unu na-ekwunye bụ unu ugwu ndị kịta na-abụzi ha bịa maka ndị nkwenye ọgbara ọhụụ ha bịa na-asị na ndị obodo na-egbu mmadụ na ndị obodo na-ata amoosu na ndị obodo na ị na n'obodo ha narụghị akara aka na ịma asị na asị ndị obodo ga-eji ka ihe a ga-eji wee na-aga akara aka gị kedu ihe a ga-eji wee gbu gị kedu ihe ime mana ndị mmadụ bịa ekwunyecha egwu a ha achọ ka ị hapụ ụmụnna gị ka ị ghara ịdị na-eje n'ọgbọ ụmụnna gị were ha mere ụmụnna ha achọpụ ka ị ghara ịdị na-eje anọnyere ụmụnna gị na-abịa na-anọnyere ka ị na-eweta ego onyinye iwetara ego onyinye iweta ego tait iwetara ego tait iweta ego lọnch n'ụlọ ụka iwetara ego ụlọ ụka iweta ego eji arụ ọrụ Chineke wee na-asị biko ka anyị nata n'ụba anyị ka anyị ruo ụlọ ka anyị marụ na be anyị bụ be anyị na onwere ebe karịrị ụlọ onwere ebe karịrị nwere karịrị omenala ka ndị si ebi iji ebe ndị ọzọ ifu na be ha na ka si ebi ndị ọcha bịa wetara anyị nke ha anyị atụfuo nke anyị were nke ha mba ụmụ ihe anyị ga-anata ndị ọcha mana anyị na-anata anyị na-atinye ya na nke anyị
werukwa nke anyị na-eme nke anyị ọrụ anyị ọ dị ma ọ bụ Amaechi Ugwuele nwa afọ Igbo ihe gbasara Igbo na-anụ ọkụ n'obi ka ikere ma kirikwa ugbu a ọ bụ ihe dị iche iche ka ọ na-eme ije na Facebook ka a ga-esi ewe ndị ga-achọ ka gị na ha na-akparịta ụka ka ị ga-esi wee weta gị ọ bụ na mbụ ọ bụrụ na ị bi n'akụkụ Enugu ị ga na-anụkwu ọnụ anyị na Solid FM 100.9 anyị na-akọ akwa ihe dị na nkọwa maka be anyị omenala anyị anyị tapịkwa n'oyibo anyị atapịa n'Igbo ịbịakwa na Facebook ị ga-afụkwa m Amaechi Ugwuele na Facebook ịfụ mkpakọrịta niile anyị na-agba nkata anyị na-agba na ihe niile anyị na-ekwu dịka na edemede ka be anyị dị na mma ijekwa na Twitter ị ga-afụkwa m Amaechi Ugwuele na Twitter ị ga-afụkwa ka anyị wee na-anọkọkwa na-emekwa ka ndị be anyị na-enweta onwe ha anyị na-ekele unu. Ọ dị ma Chineke gọzie gị. Daalụ.